Anyị atakwa na anụ. Ọpịa mịa. Apịakwa na. Anyị nwekwara agama lizard. Anyị nwekwa azụ eke. Anyị nwekwara azụ mpete nke ọbụla ịchọ ọ dị ya. Unu manụ wee mụ na agama lizard. Ọ rịza anụ nwa, rịza anụ adịfe ebe a. Ọ ya ka faji wee gbawa trauza m daa yi. So ụmụ ihe nchọ ikwu gbasara dịsa agama lizard. Agama lizard ahụ unu fo ngwa ihe mụ na ụmụazị achụrụ agama ebe last 3 months. Anyị na-achụ agama ka anyị nwudo ya steady. O kwero nwudo. Oluzi oge anyị wepụ hope na ya. Wee fie ebe ọ nọ wee na-ezere anwụ ụwa mgbede. Ị na-anya ifu na urukpuru adago. Anwụ adago. Mfi ebe ọ nọ na-anyala anwụ. Oge a nta achụ ya o ji m egwuli egwu. Mana ọkịta anụ nwa nna achụrọzi ya ka o je nọdụ ebe ọ nọ. Ụmụazị asị m brọda mụ na-ekwu ya. Mrọshia ya. Ọ bụla na riza ebe a ka nji ahụ. Ịma na ebe a ka o ti gbawa trauza m daa ye. Ebe anụ nwa dị very sharp. Rọshia ya ozugbo jide ya. Lọkwa ya onu sụọ ya onu na eme edelo m ya ebele. Anyị gbuli ya ka onwe ihe ọjọọ mere anyị maka ọ bụrụ na efi ya o nwere ike ọdụdị anụ nwa ọpịa gị nna ahụ ichefuo onwe so ka ihe nchọ ikwu onwe ihe ọmụkosi ejiri ike eme ụwa bịa mechie n'ọnụ na try go ejiri ike eme ụwa ụmụ nwoke unu nwa ka nna agwa onwe ndị chukwu delu na 20 onwe ndị edelu na 30 enwe ndị edelu na 40 enwe ndị edelu na 50 ihe siri ike everywhere ekwukwana mmadụ push oge n'ihe na-amara ma family matter ma ọ bụ asa ịghọtago kịta abụrụ oge ọ ya bụ ịpụta nwoke pụta isi na ị na-ama akịka mmadụ ya leela nwaanyị onye chi ịla nwaanyị ya laa ya nwaanyị na-anụbela anụ just focus on yourself ma family matter ịghọtago maka dịsa agama lizard a achụgo m ya ka njide ya sieli ya ma ọnya ọkwero mana mbosi uche m na-adịrọzie ka anyị jideli ya ifo na ọkachi si eme efe nkịta ama ntara lapịa ifugo na ọkachi si wee chọọ ya mechie n'ọnụ ifugo na ọkachukwu si wee chọọ ya oge m na-achọ dị stem anwụdoro m ya mgbe m na-achọrọzi ya ka ọ bịara elu ọfụrụ dị m maka iji gba ị na-aga na Third Mainland Bridge Lagos ị afụ na mmiri senyite ọ ya bụ iji so mmiri dị naanị ịghọtago so fanwe na onwe fọpụtazia belụzia na ezelu mwa rush ya tụọ ya down so onwe ndị chukwu delu na 20 nwe ndị edelu na 30 nwe ndị edelu na 50 ejikwa na no dey look Cubana chief priest ndị a nwesikwa ebe fasi bido all those rich men o nwekwa oge fano na amụ na anyị na-abọsi n'ọdị na-asa avụ owu na-abalị keke drop ndị a nwesi story no nọsi ihe anyị na-adị n'afọ bụ ndị make ya bro ifesi ike everywhere ime nke ihe eme ịrapụlọ Chineke nke ọzọ onwe ndị chukwu ka ya egosi na 50 years ihe anyị na-eme kịta bụ egwuregwu earlier 40 a na-amacha enwe ndị ka ya 18 enwe ndị ka ya rise na ịghọtago akwa ya ata anụ efula na olili ada anyị esitego mmiri ọkụ so ihe nna-achọ ịgwa bụ nwanne m n'ụwa mgbede ka mma ị na-anya efu na chi ejirigo oge anyị jidere anụ a mana anụ anyị chọọ sieli ya ma ọnya kụọlia ma igwe oh God ụmụazị ekwuru mkpu okwu kwubu onwe fa na-ekwuli ekwu mechie ọnụ akwụnikwe fu mechie ọnụ lekonin thank you so it can only get better ya sacha azụ a amam language mma sụrụ ụlọ ọzọ ka unu ya n'ime ebe eri ọjọọ gị ọsị gị gosi ya moto bịanụ ka ije nwetakwu ofu azụ